ịma na last court ndị agal akwa ọkụkọ onye eze Jizọs na-eke hit n'elu na court judge wee na-ajụfa are you guilty or not eluo na tọnụ eke hit si ha na ya bụ content creator content creator ị na-abụ content creator ihe ndị mmadụ ji mara gị bụ native doctor and some of the things ọ na-ekwu na social media ana m efoli ya ọ sị gị na enye gị ọgwụ ọ bụ na ọgwụ alụrụ ọrụ within 48 hours or 4 days or 3 days nke ma na ọ bụrụ ya bụ eke hit so ikwuchazi all these things ị bịakwasị ndị mmadụ na ịbụ content creator which means n'ịma na native doctor ị na-epose n'ịbụ na-asị ka ị na-asị na ife ị na-eme ebe deceive anyị our youth ndị Igbo na-efolo gị ị na-agwa ha nka ịgwa ha nka now it is time for you to prove you native doctor ị na-agwa ha na ịbụ content creator onye gwa gị bụ content creator na-agwa ọgwụ ịma na mgbe a na-ekwu na ndị native doctors a so-called native doctors na-edeceive youth anyị ụmụazị wụbata na comment box na-akpụ iyi n'ọnụ maka na ndị akpatara ego na-akpatara ego n'ọnya bụ na ame nke a na-ebute ike na na-enwuru ha anya ọkụ ngwa na ndị a na-enwuru anya ọkụ onye ji ọnụ ya na-aba mba na-etu ọnụ na ya bụ ọkpọka dị na dibịa na ya bụ kpọkọpị dị na dibịa na ya gwọọrụ gị ọgwụ oreho gị bịa ka ya chee ego gị na ọgwụ ọgwụ after 4 days ma oreho ebe ọ bụla efere gị tụọ ya okwute nya ka ịpụta na court na-ebu content creator mana ọ dị mma na ikuku na-eku ka anyị maa na fada na-eyi trouser ikuku ga na-eku ewee na-afụ ike ọkụkọ ndị a niile bụ egori ego ha ọ gwọrọ ọgwụ unu afụgo na content ka eji ego unu mee ma ọ bụrụ ọgwụ a gwọrọ unu maka anyị na-ekwu before dịka onwe ihe anyị na ndị dibịa ji iche but I've so deceived our youth some of them agwagoro ọdeshi ngwa na ịmago ị ga-eji ọdeshi gị mbọs ị ga-eji ame content maka na content creation ka eji nke gị wee ka agwọrọ gị mee mekata je kwuchie n'ụzọ bullet nweta gị divide ya gị ntotu ọ bụrụ na agwọ gị oke ite ma ọ bụ obere ite ifugo na content creation ka eji ego gị mee so ego anyị na-eche na ọ ga-amụta ifuru onwe ezi time a niile iwe esi before ị bịa mara na onye a iche na dibịa na-agwọ oke ọgwụ enwere dibịa ọ bụ nyewa ji ọnụ ya kwuo na ya bụ content creator amaghịzi m ihe ị ga-eme ọ bụ na ọ bụrụ iji time a jebe ịmụ aka ọrụ ụfọdụ ike amụchago ọ bụ na achọ ka iji aje mụọ ụfọdụ ike amụchago o nwerekwa onye anyị dị against o kama ihe anyị na-ekwu ihe dịsivitazi itu ụmụ Igbo Akwa onye na-ekwu nwere ibe ọ na-eme ana na-achọ onye na-ekwu nwere ibe o mewuru onye na-achọ gị na-ebebe o ji n'ọgwụ ego na o ji ọgwụ ego akwa nwere ibe niile akwa nwere ngabasị ezi nwenye ọbana ide mmadụ onye bụ akwa na-akọ n'ụlọ onye bụ akwa anyị na-akọ n'ụlọ onye mgbe na otinye gị n'ọnụ maka ibe onye